Ewo. Yeke. Oh, onye isi ala. Amụdara amadị m na iji nọmba onye iwe sef. Hapụ. Mba. Echeka m ka mbe eme MC na funeral gị sa. Na m chọrọ sị nwụọ mba ọmụ a ga-anwụ ịhụkwa na arụ ala. So he chọrọ nọọsị the young should die ma the old nọrọ. Dee biko chere onye isi. Ị gara nnọọ London nọ na-ata nnọọ pizza nnọọ ata pizza koodo chefu ụmụ Naijiria ya. Hapụ ndị ara voturu gị esokwenụ m ha. Ha niile regretala ya o. Ha sị mkpọ gị na gị. Oke, echaghị nwụrụ ka a ga-elikwe gị. Ọ wụ eziokwu sị gị onye ọkpụ isi ala. Elekwana eche ọ ga-awụ biko ka m nata de biko si na anyị bye biko imejuibe. Ihe hụrụ ga nnọọ na Naịjirịa ka nọ erujube ha nnọọ biko. Mba onye isi adị m loyal. Enwe onye sị gị nwe ọwụhụ uche ọjọọ elekwana otu isi ahụ Chukwu. Ma mmadụ na-anwụ ga-elekwana otu isi ahụ Chukwu. De biko baa gawa ndị mmadụ anwụ ndị gburula akarịala biko ọma ozukọ anyị nwụtụrụ n'ọka ga-arụtu n'oche. Oke ị ga-eme minista. Minista for gịnịkwa? Oke kọmitii ga-ahụ maka olili gị ndewo sa. Biko cheka mkpọnye nwaanyị ahụ gburu Abacha chema akpọ ya apụl ahụ biko achọrọ m ka ịta apụl ka ugbu a biko rube gaa na wusetu gaa zụrụ ọka na ube ere ala ube abụọ gị misi ya wit coke na sprite nụ gwakọ ihe nlọ na ịṅụ hala na ga mkpofele gị fast biko ka Naijiria wike nwere onwe ha ngwana onye isi ala ndewo sa. Onye iwe kwuge no hate speech enwekwaghị ada-eji ọcha ekwu hate speech enwekwa echichi ịchọkwa gị nwanne ebe ịchọ gị sọ mụọ nọ ma enweghị emegen biko mgba bye.